Hey, Okwabala. Hey, Godimo. Okay. ya lelo. Onwa mo na ba. Ya lelo. Mmadụ ọnwụ na-ada anya n'azụ. Onye ihe ọma na-agba afọ. Ọ bụla ọnwụ mmadụ ka ị na-ala ka ị nọ. Nwoke ozu. Ele ahụ ya. Udele. Anywhere where person die, you ntego. Ele ahụ ya antena ụmụ mmụọ. Udele gị vele wenti. Nwee kampa. Ịnwa. Sọsọ ihe ọma ọnwụ mmadụ ka a na-etiri okwu. So mmadụ nwe m so ka aṅụrị. Nwoke m ọnụ bụrụ ka bụ eshie. Ina na bedroom man asa ahụ ọnụ ikwu ụka. Ngwugwu ihe na-egesi hotel cover am beyond the repair. Nwesi m ike ikwu ụka. Chembi ka ngụpụtara nga ọlọma Chukwu mere. Nkọla gị ihe Chukwu mere la anyị. Nkọla gị soro anyị ṅụrịa. Ọla ebube Chineke bịa soro nụ m jaa ya mma. Nye ewuri anyị ga-akụ na Sunday na abịa. Gee ntị. Onye ego moto. Azụtali m ọkụkọ udele mmiri ma gburu m afọ. Gee ntị. Florence Empowerment Foundation. Hope for the needy. Ahụ ndị mkpa na-aba. Otu anyị n'ugwu ugbu a. Mkpa ezi ole ga ihe iwu ekwesịrị ịkpọgo ugbu a bụ mkpa ụwa. Machi, what the problem ọ ihe ekwesịrị ịbago. Needy of the world. Ya wa aha nkatara kakọ. Gee ntị ma gụpụtara gị. Lee ya. Also, Florence Empowerment Foundation. Hope for the needy. Cordially invite Kepenti. Tribute. Agụga tribute ya na nke nne gị ochie. Bingo. Get my gonna again. Cordially invite you to her inauguration and feeding of the less privileged in conjunction with the UN. Yahoo, United Nations. We go to the United Nations to have in conjunction with it. And to get over together. The reason I know we are not is for nothing that in a can. Umukrobia ndị aka nkọkasị ndị ahụ agba mbọ ntamgbu imo bọọlụ nọ na Latin recession. You are needed in this program. On this coming Sunday, 8th of August, 12 noon. Ọ gafe ha na 12 gị bịa ị ga-anọ n'azụ mgbe ekere ya chagbuo ihe ọrụ waterproof eji tọhete bread enye faịgị n'aka n'ije ga-azụrụ garị. So everybody should endeavor to be there on time. Chief Imo, Mamo, Mando Table, Mando Camera Ayo, Mando YouTube, I need a gun on Gahisha to make sure you need an under inaugurate. He went to Uber. Give me the job because with them. When you make a penny here, why, go on and make a penny at Ekejubas compound. Ekejubas compound. Getting a Omar 1. Isi Alambano and Imo State. Cheredu Numa Wagonye Megi Her Excellency Ambassador Capt Capeto or Captino or Cabin Opera Capt Lesson Pam bag Pam Padunko Recover Banco or Pam. You know, we'll cow down here. Oto ulam shi report ya rewo tenki ba ratana mi akofe. Ekejuba, you will tell me that Ekejuba's compound. So I have all the cost here. The Queen do Makiane name home. Because some wine I will have to have with your name. When you care somebody, I can tell me him. Number 1, to fight social isolation and injustice in our community. Second, to support the less privileged. Third, to assist to build the children. You know, they are only too much. If you do, my come on your lap from Macomeka, that's the one you build the gap in our woman. No time of like a half of give you enough for boo. By now, you possibly we have for legible. Give legible. Oh, we have him to go here. Fourth, where everyone is carried along to assist the windows and the windower. Hey, that to promote being part of a community where everyone is accepted. Yeah, blessing. You didn't tell you when the government happen. Na the job go because also why I am on a can. I can't even answer again. We go get if we go that's the minute that
obi akpọ enemy within edere ụnụ n'akwụkwọ nsọ environmental enemy na a ga-eji anyị zotes ara ụnụ mgbụ na ya hụ na Lekki na ọfaya awụgo nọ n'ime Lekki ọfaya bụ akwụnụ ga-enweta onwe ụnụ bọọlụ into island or banana island ekwepụrụ na oche ya into Lekki ọfaya mmanụ onye bụ obodo ka ndị obodo ndị mmanụ aka how many people under your father compound do help unto people nwaanyị na-eche anya sị ndị window na ndị windo na-enweghị ike ịbụ ọnụ ya bụ ụmụ nwaanyị ndị di ha mụrụ amụ na ụmụ nwoke ndị nwunye ha mụrụ amụ ndị ke nwaanyị di ha mụrụ bụ ndị windo ndị ke nwoke kwere ndị windo ya dị ịtọ windo aka ịtọ windo ya sị mba ike bụ ụnụ ga-anọrọ na-ekuchigbogo onwe ọnụ instead of you to rape unto yourself onye nke ndị ga-eji ha mụrụ ndị windo rape ndị windo rape ndị windo ọsọ ha kwụsị rape let me assist you unto your capacity of hard work ya bụ ka ya were ego tigre ha mgbe ọbụla ọha onye ọbụla ebido small scale business onye akpọrọ small scale ya bụ business obere ihe ọbụla ị ga-eji nwa obere ego eme ya sọpọtụ obi ndị niile nwere hand card ndị na-ada akpatara ihe na ụkwụ juru oyi ebulite ha ememe ha wụrụ mma ọwụ nwaanyị mere ya nwaanyị ha excellency blessing ambassador advocate ihe ọwụ advocate bọket wa ụkwa n'ime ọ bọket ego ji n'ime ịbata n'ime bọket otu na ọnọkpata aka na bọket otu ego nwatakịrị saa anyị gawa on the 8th of August n'ọwụchi ahụ ụwa niile ga chifimo ga-anọ nga ahụ ya na ndị otu egwu ya ma ndị vidiyo yo ma ndị nta ndị Igbo onye niile wụ ozugbo eze onye ọbụla wụ windo ma ndị windo ka hapụ ma ndị di ha bụ front end enweghị ihe eji eme hapụta ngwa azara windo ịbịa nke asụpasịrị m ọnụ ka anyị gba na shi mbụ ezi ha gara ọdọbekwa nwa mgbe ntị ga-esi nri na akwa nonsense Flourish Foundation on the 8th of August kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi gị wụrụ windo pụtawa gị wụrụkwanụ windo wa kwụsịtawa gị wụrụ handicap ụmụazị ndị na-enweghị ihe onye na-enyere ha aka ịba na igwe esu ebe a ga-adịrị nne m I am happy God will blemish you ego God will wepụta ego God will blemish it into you akpana enwesi ike ịtakpu atakpu nke ọbụla ọ tapụrụ mgbe ọ ga-ada ya na ụmụ ogbenye ndị isiri n'ọmụsọ ndị ga-eji ego ha sọpọtụ ụmụ nwaanyị ibe gị ka ha tụsịrị ọla ntị tụrụ goolu tụrụ uzi anya tee emere nwegaị gị si no kama ụmụ nwa ogbenye ga-ebu ọnụ ka inyere ha aka ọ dịrị ha na mma ọ dịworo gị na mma gwakwa ụgwọ asaa ihe ọnwa ga na-emere gị n'aha Jizọs ụmụ gị ga-azụ gị ndị ụwa ga-azụ gị onye ọbụla hụrụ gị si sọpọtụ onye n'ihe ị na-eme oh it's my comforter Jesus gawo ya comforter Jesus gawo ya comforter you are not alone I comforter oh you guys are going this way them the devil no promo obi n'igwe mma ihe ọma mere hey, ndị windo abụla